Girl, you're behind is a killer. I can see you sensual. The way you wriggle and waver, you must be intentional. Don't want any big girl. Baby, I can tell your reaction is a block to get down with this bubble. Cause I know you feeling the buzz. Sigo, baby. I'm a sigo, baby. Sigo, baby. I'm a sigo, baby. Sigo, baby. I'm a sigo, baby. See me, baby. Yeah, what about me, baby? Girl, I love the way you look tonight. I wanna put my hands on your waist. I'm loving your sexy body. Wouldn't mind to have a taste. If you like hanging over, they roll like jungle over. Good things come to those who wait. So I'm ready to sleep outside your gates. Don't want any baby. Motivation to go babe. Happy I'm a kilo baby. I can tell your reaction is a block to get down with this bubble. Cause I know you feeling the buzz. She won't give the video, I'm a sigo, baby. He give me the sigo, baby. He said she won't give me the sigo, baby. See me, baby. I wanna give me the sigo, he give me the sigo, I'm a sigo, baby. See me, baby. She won't give the video, I'm a sigo, baby. He give me the sigo, he said she won't give me the sigo, baby. See me, baby. I wanna give me the sigo. Guess we rap don't no more, yeah. She won't go below the summer. Make a give and go, babe. I like to bang in your mother. Yes, we rap no more, yeah. She won't go below the summer. She say make a give and go, babe. I like to bang in your mother. Don't want any big girl. Motivation to go, babe. Happy I'm a kilo, baby. I can tell your reaction is a block to get down with this bubble. Cause I know you feeling the buzz. She won't give the video, I'm a sigo. He give me the sigo. He said she won't give me the sigo. See me, baby. I wanna give me the sigo. I'm a sigo. See me, baby. She won't give the video, I'm a sigo. He give me the sigo. He said she won't give me the sigo. See me, baby. I wanna give me the man, I don't know. She won't go to play this summer. Onye ọ na-agụ ọkwụghị na line anyị agwa ebe a na-eme ọshọ nọ tata ekene m unu nnọọ obosi na mazikwa ya nwanụnụ nọ n'ikpere mmiri kwe m ekene kwe m ọma kwe m ikolo kwe m abịa kwe m mbe kwe m ekpili kwe m alụgo kwe m opi kwe m ụgbọ kwe m amị ya otikapa ọ na-atọkarị kọmbif nna ekute mmiri ọkụ nna kute ka ama nwa ngwere n'ukwu na ngwere ghara ije na ọghara igwe ngwere igwe
obosi si na ya kpọ aka no o chiri ọzọ ma onye rụ ụmụnne ya onye ya etuzi na ya ogbu eshi onye chie ife ma onye rụ ụmụnne ya ka onye ya etue ife ya nnọọ Odogo obosi si anyị bịa anyị wee bịa n'odiri abụrụ ọnụ nkasho none most of the things anyị emekwa nụ tata ya bụ n'Igbo mana ọ ya bụkwa ngiri Igbo ụmụazị unu na-ege ntị ka unu na-amụta ife tata ya bụ Igbo immersion ka anyị eme ya anyị sụọ ya nwere ntapịa no ntapialism yes ya bụ ife a na-eri tata bụ ji ọfụ ka Odogwu obosi chọọ ịwara anyị obosi be anyị onye chie ndị ichie every year ọwara ụmụnne ya ji ma igwe wasịa n'arọ ga-aga Odogwu obosi jee obosi jee waa ji wara ụmụnne ya bụ ndị eze walfa ji ọ na-achọ maka na awachasịrị ya ụmụ nwaanyị onye na-ada ọkpara ife n'aka o wee ruo n'ara o wee sị na ya awụ ya na America for the first time because put your hands together for Odogwu obosi a lot of us na-ejekwa chie ndị ichie n'obodo ha nata anyị na-etu ya afa ebugo nnọọ na onye chizi ya na-anata ma ọ bụrụ na onye ọrụ m ife mụ ya etu ya ọ bụrụ na ada ebu ọnụ aza aja ọ bụ ukwu ichie ya nọ n'obodo unu ịnata America ịbịa si anyị something isi anyị ife na ọ bụrụ anyị na-etu ya afa iwere akụpe na-apịajisi anyị aka ife ọbụla anyị erite mba anyị na-alachazi n'aka ife kwu ọkwa ka anyị si wee kwu ya na anyị akwụbasịa nwa ọtọ anyị nwa daa mba ị na-anọ chie ife ichisi ya ịnata America bịa si anyị something ọkwa ka anyị si kwu ya idenna eziokwu Odogwu obosi na-awara anyị ji taa ya onye bịa ya nọdụ n'akụkụ ka ọ mụrụ akọ ka ọ mụrụ ife ọ bụrụ na ị mara ka esi eme ịnọdụ n'akụkụ ị mụrụ something maka ọjị ka a na-awa nnezi anya ebe a ekwanye ya ọjị anyị awa ji taa ka ndị ichie ndị obosi si awa ji ya onye bịa ọnọdụ n'akụ mụrụ something Igbo ekele m ụnụ Idemili ekele m ụnụ obosi mụọle zụọle unu ya erikwa ife nwa ọ daalụnụ ka anyị na-eje n'ubi ka ọ ka na-acha ka na mmụọ ụnụ karịa n'ọgbọ ọ bụrụ obodo mụ abụ obodo maka na ama m mmụọ
Ogbulefi onyere ụmụnne ya godo onye ga-etu ya Ogbuefi na anyị na-akpọlite ndị ime nne bedịbụ ya mmadụ ndị ime nne Mr. Ike and Mrs. Wosu ndị ime nne bụ ya mmadụ anyị na-akpọkwu Mr. Sunday Ikediọnwụ ka ọ jụọ n'afa biko gbagotebenụ Mr. and Mrs. Ike Wosu n'ọfa na-eme ife nwanne Odogwu Obosi. It's like the senior brother. Biko gbagotanụ unu were oche n'ọkwanụ bụ unu ka anọ gbagotanụ bịa were oche
Anakwa Mr. Sunday Ikedionu Chief. Biano. Biano. Iko handbag eh? Kebo no kwa. Bakana edu na kura kuli kirikia. Jie. Nya Bogota. Bogota. Chief Weloche. Yana wunye. Welu no che. Abu no kano. Mrs. Pat Osakwe. Mrs. Pat Osakwe. Obia Weloche. Mrs. Pat Osakwe. No. Okay, as now they does even as owner. Marapu your fortune. As Bobo Mata. Nukuata Cobb. All represent no matter. No matter. No young man. I know all cheer at the about. Dr. Freedom, we are. Ikedionu Okibo. Bogota, Ifoi. Okibo no much. No one. Entire Jojo. You know that the woman name. Ina tufa, ina tunya falo. Abulu. Oya abu agu putake no alofa. Na mamni le kedike. Okibo. Engoloja. Akika butika na forum Bruno pa. Hey, Okibo. Ikamad. Okibo. Because all the money find a matter of even the chair. It's your quam. Or the chair no new monfo, more. Or the chair no monfo, more lataka. Lolita Brown Casho. Because no. And I the chair I try to recognize. The Fabia was not a bear. I know Abu Basifao. Oh, your chair, no, that's zero. I was banking Kuloku Red, which you on the chair. And I look on Niger Bridge. You will put there, tea in a pocket. Abula Bampo. Abula Bampo. Ipuano na Niger Bridge. Onye lu no. Welcome to Anambra. You will look at the mayor gidi. Tea in a pocket. Akana fire broko. Abampo. Ogu ifozo bosiku oba komuku. Because aina bonita. Sir, Senior Advocate of Nigeria. Bolonna Yelugo, Rob and Mrs. Iweka Kafabiko Bagota. He was the former Attorney General of the old Anambra State. His dad was the former Igwe of Obosi Chief Rob Iweka Igwe Obosi. Oh, Nyawabu Nayelugo. Nayelugo Noah. Noah! Oh, look who mock you.
Honorable, the first son of former Igwe Obosi, Chief I.R.E. Iweka. The dad was not only the Igwe Obosi, but the first Igbo engineer, the first Igbo man who was a civil engineer, or the father. And he himself was the Attorney General of the old Anambra State. Okay. Jim Nwobodo was the governor. You know about his Attorney General. Obasi Molonumo, Obasi Molonumo, Obasi Molonumo, Munana Munyanwe. Chief Nnamdi Offor, Chief Doctor Nnamdi Offor, Dikemba, Dikemba, where do we go? I'm going to see Chioma, who go where they go, but I didn't know. Oh, we can't keep going to do what? Dikemba, and I don't know. I'm going to America. No, I'm must be very robust. What does this one of my wait, tear to burn my pocket. Dikemba. Yakanaba. Because I want to cheap on the really bad the matter now, I cheap on the oh, Dr. Yamad, Senaya, Bonita Fabiano, the Bandit, Obosi. Onye is the Ochumaleni, Zobuago. Oh, is the boy here, Dr. Yamad. Ogota Ochumaleni, Zobuago. I am talk too much. It's from Mazaba, Ochumalago, Zobueni. It's not me that name. They don't talk too much. Ochumaleni. Can you imagine somebody was pursuing an elephant? He can't take leg. Kill lion. He must be a strong man. Abio. Aru! Ayo. Because I got you. Ochumaleni Wolocha. You know. Onye chi anya zelo. Because ndị ụmụeze onye isi ọzọ nọ here for his family. Nze ọ iti ka ọ bụbu ịma ichu wa ugo na abụ ka ọ bụ abụrụ anyị ụmụeze ma nọ actually also when he was like 3 years old.
Biko anyị na-akpọ Ebele Oya mmadụ ka o jee were oche ebe ụmụnne ya nọ n'ọnya ka ọ representa isi ada ka be ndị bụ Oya mmadụ ịlọ representa ndị bụ unu jee were oche enwe ofu nwoke obosi a sị na afịa ahụ bụ ọnwụ ugwu ebe ọnwụ budebe isi ebe ahụ zara ọ bụrụ na ịbụ 3 years old ma nọ ebe ahụ ka o si izere ife ịlọ iwere oche ekpebukwu Mrs. Chichi Osakwe Gold Osakwe ya welukwa oche ọnyanwa nwunye odu nkata ego odu nkata ukwu di ya bụ onye ichie na Obosi kafa were ụmụnne Chiedu ya bụ odogwu Obosi ya bụ the family na ebe ahụ. Yes, okay, we have to recognize them. Kabu imenne fa befa. Professor Anu Biko, come up and sit with the young mothers. You were my way, you go naba. Oh, you were to go to go. After the go was a couch. I just had a deal on a couch. Manako, equal as a woman, never met again. After I was there, a campaign, more doom wood. More doom wood, or there was a campaign. Professor No. Professor No, please put your hands together for Professor No. Oh, Nyawa, Konya, Munyo Togu. Oh, Nyawa. No. You're not waiting the boy, young man. Professor No. Okay. Mpanani afa una akuba aka biko kuba go na aka self before mpo ya kuba na aka eze nwanyi Obosi eze nwanyi Mrs. Nwakobi odi bụ the late Igwe Obosi eze nwanyi gbagota bolo nwanyi iyom Obosi iyom nwanyi iyom gbagota n'olu ifuru aja nwanyi ko ọ gbasi ọdụ na-eso nne ya na ọ dị ofere ọ dị ọkpọ ọ dị ịgba nwanyi ndị a gbaba ya ọdụ mgbe ọ pee yi mpe maka nne ya bụ Igwe ọ princess bụrụ nwanne m nwaanyị maka ndị na-achọ m okwu maka ndị na-achọ ma trouble ka ụnụ malụkwọ n'ọnwụ nwanne m nwaanyị ka ji okwu ife a eze nwaanyị were oche n'oluyi biko enwekwa ndị Obosi chisi ife ndị nze ọ bụrụ na ha ọrụ bukwuru ife ibu maọbụ na anyị nwere more chairs enwekwa ndị anyị ka etinyekwu n'oche mana ekpe afafa fabiko fakwụrụ ọtọ to be recognized just like that. Biko Dr. Ezenwa ọnọ ebe a nwa eze Okpoko Ọfọba ọnọ here. Dr. Ezenwa ọnọ here. Dr. Ezenwa ọnọ ebe a ọ bụrụ na ọ nọ ya kwụrụ ọtọ to be recognized. Okay. Biko anyị na-ayọ Idi
Emeka Onora ọ̀nà ebe a ya kwụrụ ọtọ to be recognized n'olu obosi ochikwa ife ochi ọzọ bụrụ ịdị ekene gị nwanne mmadụ biko Azubiko obi ajụlụ ochikwa ife ọ nọkwa here enwekwa ndị chisi ife from different towns sitting around the Idemili. I am not seeing their names recognize the Siafa. Maka onye chair no ya zero. Echi okwo. Aduma akwe no nwa. Because I agaba n'iru with our program. I agaba n'iru. Afom na ocha aye jugwe ọ̀nà ebe a ichie nwa Chinemelu n'Ụmụoji biko anyị ekenekwa anyị nnọọ biko put your hands together for ichie nwa Chinemelu all board member ndị Idemili United. Biko nna elugo Engineer Ifeanyi Nwabude biko we want to recognize you. Biko, no. Eze Anobosi, I forgot you. Biko, kunyota to be recognized. Onye chi enya zero. Ọkwa mabem chi amu amwe ya. Iwe na. Amu amwe. Nwelu. Mana abachi ike. Mu awalo nke inu. Oh. Ịmapụta anwalụ nke m. Maka na emu ọkpụnyo. Amụ m ọkpụnyo mana ma mụ ọkwa be. Ọkpụnyo ma ofu ife. Na ọnwa ebe m fụ na be ya abịa mkpụrụ. Ezi okwu bịa nụ. Nwa m. Madinye na ọkalọka. Ọkalọka. Ụnụ azọba akpụ. Ụnụ azọba akpụ. Biko, anyị na-achọ ka anyị kpọbata odogwu. Okay. Biko, kitazi, anyị na-achọ ka odogwu bata. Anyị na-eche. Odogwu bata. Ka anyị bido ife anyị bịara. Biko, anyị na-recognize Chief Ogugwa na Lolo Osajindo. You know that I saw you. After sword, I saw you. Where saw I? Ogugwa Osajindo. Osajindo. No. I come from California. Konya ju e gba ugbo gba ugbo ana welu ebe a. Ọkọ onye na-eme ka ekwesị ekụrụ ya maka odogwu bụ mmadụ na-apụta ife. Odogwu na-apụta ife. Depụta ndị mmadụ si California, New York, New Jersey, Nigeria wee bịa just ka ọ waji the first time a na-awaji in America. Please put your hands together for Odogwu Obosi. It's not easy. Biko, I recognize Dr. Otobolo, the Vice President of the Idemili United of Atlanta. Please put your hands together for him. He said, "You did now? I'm on him." Oh, you talk, Abu. Mbano. I didn't have cable. Oh, Obosi. Odogwu Obosi. Oh, I tap over. Yes. Biko, I na-achọ ka ndị nze. Nna ya ego biko, ọdụ nọ ka ndị nze ndị ọzọ ga-edubata odogwu. Fanọ dị ibe.
ndị a n'ụmụọcha anyị kụziri ya egwu ụmụ anyị kụziri ya egwu biko biko onye ọbụla na-ebe a tụọ ya odogwu obosi tụọ ya nwa ọgaja tiji ọdụ tụọ ya odogwu obosi ọkụ si ma ọkụ ọ na-adị mmadụ ichi odogwu adị ọkụ izi odogwu. That means in the whole of Igbo land there were odogwu na-abụ odogwu ahaba na odogwu obosi ya ha before ndị gboo na-asị gị bịa chie odogwu afa maka ike dị maka na ike agha adịghị ka silipas echie ya odogwu mba ị na-agazi ị na-aga chamfa mba anyị ama ka ị dịrị ọgọ nwoke si na ara ebu ọnụ aza aja akpọ ya aja ya ma anyị afụ dị mkpa afụ ogologo imi ya ka ọ dị biko ụnụ mana anyị bụ ndị Igbo ife ọbụla anyị na-eme anyị na-akpọnye Chukwu na ya so anyị na-achọ ka anyị bido emume anyị bịa mana anyị ekpegonye ekpere anyị na-akpọ Reverend John Obi ọbịa duo anyị n'ekpere ebe ka Reverend John Obi nọ Reverend John Obi okay he's coming Reverend Noshinne awụlụ ndị obosi Noshinne Ojo. Ojo maka nke ọbọcha. Ofu ka afa bụ. Ụnụ mana obosi bụ nwa ojoto. Ya anọ nna anyị na-efe a. Biko ụmụ nwoke mee na aka n'isi ụmụ nwaanyị onye ọbụla kwụrụ ọtọ ka ikpere Chineke. Biko ana m ayọ ka mmadụ niile kwụrụ ọtọ ka ikpe akpọkuo Chineke. Maka ụbọchị tata bụ oke ụbọchị ọnwụ. Ọ bụ ụbọchị aṅụrị nye mmadụ niile. Ekele Chineke onye debere anyị ndụ wee mee ka anyị nọdụ wee ruo n'ụbọchị nke tata. Bite n'obi unu elu. Ezi onye nwanyị na Chineke anyị nna nke pụrụ ime ihe niile anyị na-ekele gị. Gị onye na-eme ihe ukwu dị iche iche anyị na-agọzi aha nsọ gị n'ihi na ọ dịghị onye dịka gị. Otuto ka anyị wee bịa n'iru gị n'oge awa iji wee kene gị na mgbakọ nke ụmụ gị nke gị Jehova keworo gbakọ n'iru gị n'oge awa anyị wee na-ayọ gị nna nke pụrụ ime ihe niile onye na-eme ihe ukwu dị iche iche onye ọ bụ naanị gị ka oto niile na nsọpụrụ niile ga-adịrị Jehova nna nke pụrụ ime ihe niile anyị na-ayọ amara gị ka ị bịa nọnyere anyị n'ọgbakọ nke anyị gbakọworo n'abalị a ihe niile ka anyị ga-eme n'abalị a bụ ihe nke ga-atụtụ ụzọ n'elu ịnọ ka ọ bụrụ ihe ka a ka nara nke ọma wee na gị nna nke pụrụ ihe niile ọ bụla ka oru gị nwoke nke ebe ọ bụ n'ihi ka anyị ji wee gbakọ na mgbede a ya na ezinụlọ ya anyị na-ayọ ogologo ndụ na arụ isi ike n'ebe ha nọ n'aha Jizọs nna nke pụrụ m ihe niile onye naanị gị na-achị wee ruo mgbe niile ebighị ebi ana m ayọ gị n'isi mmadụ niile ndị gbakọrọ na mgbede a ka gị Chineke nna ka egosi onye ọbụla n'otu n'otu n'aha Jizọs ọ dị mkpa nke ụmụ ọrụ gị nwee nna nke amara zute onye ọbụla n'ebe ngosi ihe ga-esi na-abịa ma kweta mgbe anyị anọlisi ebe a ma ịkọsi ya anyị na-enye aha nsọ gị oto n'ihi na ndụ na arụ isi ike nke anyị nwere bụ n'aka gị kwesịrị wee bịa n'ihi nke nna nke pụrụ m ihe niile ka nna ayọ gị ka idoo ya niile nke anyị ga-eme ebe a nsọ ihe oriri nke anyị ga-eri ka idoo ya nsọ mgbe anyị ga-anọsikwa ya na were amara gị wee duna anyị n'udo na arụ isi ike anyị na-ebi n'ike nke ọkpara nwa Jizọs Kraịst wee n'aka ụka ha raba atụmatụ niile nke onye iro
ihe ọ bụla nke ga-eme ka ihe ka anyị ga-eme na mgbede a ka e nwee mwute Jehova anyị na-akagbu ncha niile na-asị na ọ dịghị ngwa ya nke onye iro gwụrụ nke ga-enwe ike n'ebe anyị nọ ma n'ime ihe niile Jehova onye nwe anyị onye na-achị achị wee mgbe niile ebi ebi mere onwe gị aha dị na mkpọka gozie ụmụ gị gozie ọnọdụ a gozie ihe niile nke anyị ga-eme ewenye ha nsọ gị uto anyị ekpe ekpe na ọ ga-adịrị anyị ụtọ anyị sị na ọkpara nwa Jizọs Kraịst onye nwe anyị. Biko ndị nwunye ndị ụmụ eze ọ bụrụ na a na-anụghị n'ụmụ eze biko unu gaa that side ka unu jee bụkara ya ọjị. Ndị nwunye ndị ụmụ eze bịara n'ibe ọ bụrụ na ịmara ndị na-anụ ejikwa dị. Nwunye ndị eze biko jeenụ n'ibe unu butere ya ọjị n'ọbụ unu ka anọ. Ndị eze ndị eze jee n'ebe biko our bar dịkwa open meghe ọ bụrụ na nkwụ dị na tebụl meghe ya na-aṅụ na-ego eri anyị chọrọ ibu nkwụna ndị ṅụfọ nke dị na tebụl fa anyị ata ife ya na pọket onye ya aṅụ gbadi ndị nwunye ndị ụmụeze na-ebutere anyị ọjị fa bute ọjị fa wee welkọma ndị bịa befa fa ya abịa obi dị ya bịa zute fa bụrụziri ọjị bunye odogwu ọ ga-esi eme ya n'obosi unu na-anya ụna na-amụta ụmụ kirikiri ife fa bụrụ ọjị bịa obi dị ya jee miti efa ma o jee zute fa ka sụọ ya n'oyibo Igbo o zutezi afa eburuzi ya ọjị bunye odogwu ewee gabazie ogologo ife dị na ha na nke ọjị a ahụpụ na ya awụ ya in 1 hour taa. Okay, Semia. Tuoni odogwu obosi. Sini ayi na mo bi di enyi nwanyị. Fire just to kede odogwu. Unu mesịrị ahụ na-eje kene odogwu. Unu na-anyụ na afụ ka odogwu si ekele lotie nni lotie nwa onye amụsị onye nwa ya onye otu ele ya akwa akwụkwọ ị na-azọ enwekwa nke a na-akpọ eyi uche si nọ ọrụ tara n'onye nwa ọzọ nwa bụrụ Zakari nwa bụrụ Elizabeth odogwu obosi orukwa ya Obosi brother. Obosi brother. Yeah. Obosi brother. Yeah. Ọkụ Ọkwaladike. Obosi brother. Ọkwaladike. Obosi brother. Ọkwaladike. Obosi president. Ọkwaladike. Idemili kwenu. Idemili kwenu. Idemili president. Biko anyị na-achọ kos Ndị Igbo kwenu. aba n'ọfọ kpọgote ebe a. Igbo kwenu. Igbo kwenu. Yeah. Igbo president. Yeah.
Cold sweat. Ndị ụwa niile kwenu. America. Welcome. Yeah. Ka ebe aba na ọfọ nọ. Onwe nwa ndị a n'odogwu nọ na ebe a. Aba na ọfọ odogwu na-akpọ ọnwa dị a na ka ịbụ. Gbagota. Gbagota n'ọba odogwu ka ịmụ. Ịmụrụ ọbe m. Ọ na-abịa. Ọnwa oge ahụ ma obi na mmiri. Otu unu si wee fụfụ na ya ebidoro n'oge. Mkpọrọ ị na-agba ka ebidoro n'oge. Ya bụ na a ga-egbu ife ịchafụ ka e wee nwee ike mee ife niile anyị chọrọ eme na mgbede a. Mana o si na wee dị n'omenala ya bụ omenala ebe anyị ji wee bịa ebe a bụ ịkwalite omenala Igbo. Ife bụ ofu na omenala Igbo si ike bụ ife gbasara ịwa ọjị. Maka na ọjị ka ndị Igbo ji ekele Chukwu ife ọ meela na ya na nke ọ ya eme. Mana a na-awa ọjị a ọ na-adị ụdị dị iche iche na ụfọdụ obodo. Mana ịbịa n'Igbo niile ọ nwere ife bụ ofe ife nke bụ na ọ nwere ndị ya bụ eweta ọjị enye ofe ọjị ka ọjị ruo ụlọ tupu awa ọjị. Anọghị ka anyị ya eme. Ama na ndị ekwesịrị inye ọjị dịkwa ọnụ ebe a. Mana ana m ayọ ụlọ onye na-enyere ya ụkwa n'iwe nọọ ka e wee n'ọsịsọ ka anyị wee ribe ife ya eli dịkwa ife anyị aṅụdị ka anyị ghara iji okwu isi mgbede. Tupu anyị ebido mma achọ ka e wee ọjị ọ kpọrọ nnukwu mmadụ nọ n'eti anyị ebe a bụ Attorney Rob Iweka San, Senior Advocate of Nigeria. Nna ya Lugo bụrụ nwanne Igwe Obosi a na-asị na nwanne Igwe bụ Igwe. Nna ya Lugo dogwe ekelekwa nwa gị ụlọ ọjị weta aka nna ya Lugo were ọjị. Onye a na-ebunye ọjị kịta bụ Attorney bụ Senior Advocate of Nigeria bụrụ nna ya Lugo bụrụ the first son of Igwe Iweka. So onye bụ Igwe kịta bụ nwanne ya. Obosi ba anyị sikwa ọnụ na nwanne Igwe bụ Igwe. Mmenye onye ọnwụrụ ofu nnukwu mmadụ ọzọ nọkwa ebe a bụ Prọfesọ Chukwuọnụ onye kpọnye m nwunye m bụ Sọmma. Biko nọ ife a na-aga n'iru Chineke n'ọgọ m ọ dị ka ọ were Prọfesọ Chukwuọnụ. Odogwu Obosi abala onye niile atụ egwu ọ na-ekpọrọ onye wee atụ onye kacha Prọfesọ Anụ ọjị ọkụ Obosi si eme asị gị nnọọ ofe ịkpọnyere anyị ka anyị ma na-arụ. It is good to our belly. Thank you, sir. Si Gwelọjị nye Dr. Francis Onokwu Ọchụbalụ Enyi Zọgbuagụ. Ọchụbalụ Enyi Zọgbuagụ. Onye ezukọyo n'ebe a. Bụrụ president anyị na Idenna. Ọ bụ onye ụmụ ojii ka ọ bụ. But if this man has some sugar, he's a nice guy, man. He's a nice guy. Dikemba na Obosi. Dikemba. Dika Olukoyo. Bag, you go in Dikemba. O nwere nnukwu nwanne m ọzọ ji
afa ndị eze wee si Obosi kwụsịnata na Lagos wee gbaa osimiri Ịsa na ọzara Ịsa wee rute obodo ka ọ bịa nọnyelụ nwanne ya na-awachi si biko nyelụ m ike nwe ozu ọjị The Aikman. ka o wee gbuo ụmụnne So say I will gentleman, no no bend boy am not. I sorry. I go gentleman. Only here. Bonus there. I want no dogu. But one knows Obosi. Oh. ndị Obosi mana amụ m ezuga ụmụ uche akwara n'ezuga afọ ụfụ nna m ochie Dr. Emma Ichu Ugonabo tinye ọjịkọ Ugonabo olùkọ́ yóò. Eze nwa na-ala tiibe. Ugonabo chelụpụ enye enwe isi adandan mana ọ bịa nwụrụ bụ architect ọnọchie Ogbueshi eze onye ụlọ anyị wee na-arị ọjị Naịjirịa ugo si ndị nke nsịsị nye ugo na-abụmanụ mba si ke injinia Chudi Ike dị ọnwụ biko achọ bịa na ya oche ọjị a sị gị atakwana onye tọọ ọjị nna ya ma ajọ ibe ọ bụ akwọ atakwana mgbanwere na ite kwuru were na elu Obosi inye eze onye oru ndị anọghị ife anyị ji wee ebe nwa nwoke nyere gị nye Prọfesọ Mgbemena onye ichie ka ọ bụ na ụmụ ojii ka ebe ọ nọ Prọfesọ Mgbemena ka ebe ị nọ Prọfesọ Mgbemena senior doctor That's correct. Ụgbọ ichie ndị ichie nọ na ebe a biko nọ ọ bụrụ na ụlọ ezike ebe ụlọ ka enye ụlọ ọjị ka ụlọ welu ka anyị ghara ịgwọbozi ofu ka anyị wee ga-enyegodo nwanne m nwoke nzọta nke ndị ụmụ ọgbasara nyelụ m na eze dị n'obi nye ọjị nzọta nke ndị be Dr. Emeka Ọnụọra ana m ịnọ na ndị ichie kapa bụ ma ọzụkọ nọ ndị na-abụ falite na River Niger fe ebupụ tinye na akpa were ofesi ka abụ tinye n'isi ka enwee nwanne nwoke ibe ezue ka ọ nọ ebe a Onowu Obosi sinye ya ọjị Okechukwu ọgbakọ ego olu na-emega nwa ka ịbụ ịnọdụ ofu ebe onye na-ebu ọjị na-akasịkwa iko weta ọjị ka ihe Dr. Eze ahụ bụ biko Onowu ka ya enye ọjị inyekwala Okechukwu ọjị na-emega nwa ka ọ bụ ọ nwekwa nna m ochie ọzọ n'ebe a bụ injinia Ifeanyi Nwabụrụ nyaka anyaka oche olugo nyaka anyaka sinye ya ọjị Ifeanyi Nwabụrụ nna nyelugo nwadị a na ma ọ dịkwara ka ụkwụ na anyị ya alọ gasịrị n'ike ka ya gbuo ya ịchafụ Okechukwu onye na-ebu ọjị gbagota ka a gaba n'iru na oge na-aga aga biko nụ Dr. Basil Ezenwa si jọlie ọjị ka o rue ụlọ o si n'obi eze wee pụta Dr. Ezenwa nye na ya ọjị
Dr. Kaf anọ in the house eze ụmụ okorobịa biko na nye ya ọjị o nwee nke a mma asụsụ ala oyibo onye na-abụ mgbe ọbụla o nwee ebe nne na nwee ebe na-eme ife afụbịa a na-etu United Nations Okafọkwa biko sinye ya ọjị sinye United Nations ọjị United Nations Dr. Okafọ nwanne Okafọ United Nations. ebe ọ nọ ebe a bụ architect ọ na-echi ike dọọ ibe anyị nọ biko nọ onye ọdị kwesịrị ịlụ na-enye ma ya ma alụbana biko odogwu nwaka ibi ya eloka obosi ka enyi ya eloka okpokpu ibe nọ oke apụgo gị ibe anyị nọ ama ebere gị protocol obere maka ụmụazị ri nne chieji igwe nọ biko na onye kwesịrị inye ọjị na-enyere emesịa ya identify ya onwe wetara ya ọjị dị maka anyị gaba nọ n'iru ọ dị ka jee ịlụzọ Oliver Nwabuda onye isi ndị Anambra Oliver nọ biko oke awa ọkwọ na ọjị dị mana emezi eweta n'ụlọ a na-aga eweta onye ekwesịrị recognize ya ka ụlọ ghara ibube ndị anyị na fana daalụ nọ ka anyị gaba n'iru ka awa ọjị a ka anyị wee mee ife ọzọ na asị na ere ekwu ka ọ dị okwu n'ala Igbo ọ bụ na awara ọjị a na ife anyị aganwu n'ife ọzọ ka ezi onye bụ ọjị mgbe ọ na-eju ọjị nọ n'iru m so anyị agaba n'iru na onye na-ekwu ọjị na afọ aja mana ọjị ewepụtara afọ ụmụ nwoke biko mee na aka n'isi ka anyị kene Olisa Chineke nna bụ onye ka anyị ekenekwa ya ọkwa ọjị ka ndị Igbo ji ekpeli na-ayọị na-ekpesarị onwe mkpa anyị were ọjị anyị weta ya n'iru ka gị bụ nna biko omenala Igbo ka anyị chọkwa ka anyị bulitebe elu n'obodo Amerịka ka anyị were ife dị mma weta n'obodo Amerịka ka gị bụ nna bịa tinye aka ka mgbọrọgwụ anyị wee gbanye ọfụma ka ịwa ji a ghara ịbụzụsị ịwa ji obosi na Amerịka ka mgbe ya na-etere aka ọ bụrụ ịwa ji obodo dị iche iche emekata ọ bụrụ ịwa ji Igbo niile a na-awụ ya otu omenala anyị dị na-eme ka ụmụ anyị wee na-amụta ife bụ omenala maka na-abịa ụdị ife a mara ife bụ ịwa ọjị mara ife bụ ịwa ji na ụmụ ife ndị ọzọ sosi na omenala anyị biko nọ Chukwu enwekwa ụmụnna ndị nọ ebe a busi mkpa wee bịa anyị na-ayọkwa ka Igbo rapụrụ ụfịa ụmụnna anyị ndị nọ n'ụlọ ka Igbo rapụrụ ụfa mpapa wega ife dị iche iche na-eme na be anyị na-adịrọ mma ma ndị oshi ma ndị ngụgwa ka Igbo osisi a ka anyị wee wepụ ike na-eje ụlọ otu osisi a ghara ịdị na-eche uche nna biko ọ bụ ife anyị na-ayọ na mgbakọ anyị na-agbakọzikọ otu ife be anyị si atọ anyị ụtọ
na anyị achọ anyị mee ya ebe anyị ana n'ụlọ mee anyị na-ayọkwa ka imetụ ndị nne na nna n'ebe a aka n'obi ka ba na-akụziri ụmụ ụfa asụsụ na omenala Igbo na-azụlitefa na otu Chukwu si wee chọọ maka na Igbo bụ ndị na-efe Chukwu omenala ya nwekwuo ife ọ na-bido maka na ọ na-abụ ụfọdụ bịa ele ọ na-ekwu omenala ọ bụza na anya ekwetara na Chukwu ọkpọ ọkpọ na eziokwu ndị na-amara emekwasị fatuo ese ife anyị na-eme ife a bụ ịwa ji bụ mgbe ndị Igbo ji ekene Olisa na o mee ifefe akọ wee ruo ọfụma o wee na-ekene Chukwu si ya daalụ na omeka wee nye ife anyị eri na-arọ na-abịa n'iru wee na-ayọkwa ya ka o si otu anyị nye anyị na-aga nye anyị arụ isi ike ọkwọ na ife ịwa ji bụrụ Obiọra na Obosi bụ mgbe eji awa ji kene Chukwu ewee likọsịa onye bi onwe nke na-ewu okpochapụ ka e wee mekọọ ife ka nwanne wee na-aga n'iru ka anyị ghara imebezi ka ife gaba ogologo dị mma na-ekwube ka o si wee dị chie fo nna biko anyị na-ayọ ụkwọị otu anyị gbakọba na-arọ ọzọkwa na agbakọba asị otu a na-aga emekata ụmụ anyị ebido mebie nna biko gozie ọjị a anyị taa ka ọ dị anyị mma na-arụ n'ifi Chineke bụ onye nwe anyị. Tony Odogwu Obosi. Tony Odogwu Obosi. Adogba Kanabo. Adogbe. Our powerhouse. Ife ele na-ekwu erukwa ahụ kedebe jinde enweghị onye bụ ji gba ọsọ ana m abịakwa sipụtara ji ka awa ka ụmụazị na-erifọ ana m abịakwa ụlọ atụmabekwa na ụmụazị ndị okenye ụfọdụ oge fa ji anaba agagwagwa ka awa nụ ji a ka agaba n'iru ife ya mee bikos achọrọ ka a na-aga n'iru ọsịsọ epute ji ya otu anyị si eme ya na baa bụ na onye ichie na-awa alụ ụmụnne ya ji ya awa ji ụmụazị apụta onyefa ji felie olie owelu ji suru na mmanụ onye ụmụaka felie a na-aka ebe ọnụrụ na Obosi omenala Igbo ka a na-emezi ekwesịghị ibu ya liba ji anyị arụ onye bịa owelu obere suru na mmanụ lie o wee bụrụ likọ ụmụnne mana ebe a na-afọ eme ọsịsọ fa na-akwadozi ji a ka eweta nke ya aweba awụwa ụfọdụ ụmụaka bụ na-enyefa ekebezie aka too ife ọzọ maka o nwee ụmụ anyị ndị na-agba egwu baa ụmụ ikolobịa na ụmụaka na ụmụ agbọghọ na-agba kọchọrọ egwu baa abapụta ya apụta bịa gbara ya egwu maka chi ejibido gwe ma ya eje ụka n'ụtụtụ so ebe efe ọsịsọ nwa ji apụta gbee egwu a na-ekezi ji arụ eji eme omenala a na-ayọzi ndị ya ga ife afa kwadobe ka ekekwa ife oli ka ewee mee ọsịsọ ka ewee nene ndị egwu nene anyị nwa ndị ya agbakwanụ biko otu Odogwu Obosi si kwu anyị awazi ji anyị awa ji kịta ndị na-afụ nụrụ ebe awa ji na-ewepụtasị kamera ọnụ sebezie nke bụ foto
awasịa ji odogo bosi wasịa ji ewelụsịa ji onye bezie ụmụaka niile n'ọba a fa abịa na-ewelu ji na-esuru na mmanụ enye nyelu ji osuru na mmanụ ụmụazị mesịzịa ụmụazị agbaala ya egwu biko na-enye n'anya odogo obosi na-apụta ka ọ bịa waala anyị ji Nsokwone tụkwani odogo obosi Nsokwone na olukwa ahụ aka aka na-eri ngwụlọ ọsọ ngwụlọ mkpọchi ntị ife olukwa mgbe anyị eme ife anyị ji ga wee bịa bụ ịwa ji a bụ ife nrụba ama omenala ịwa ji maka mgbe gboo na ndị na nna anyị fa ndị mgbe ochie bụ ji ka a na-aka akọsi eke n'ọba ewelie ya arụ na-abịa eligide ya ara wee gwa wekọkwa nke ọfụ n'ọnụkwu nri ka ọ bụ n'ebe anyị si wee bịa anọ mgbe anyị bụ arụwa ewere mmanụ ọ bụrụ mgbe na-eghe stew ghee akwa wee lie nọọ etinye nnu na mmanụ elie bịa ife ọ na-azụ ka anyị wee na-elu otu ndị mgbe ochie bụ ndị mụta abasi eme ife ịwa dị a bụ ife iji wee na-eme ka anyị ghara ilọzọ omenala anyị tụkwani odogo obosi ọnwawụkwani ahụ ọnwarigwekwani akụba na aka kụba na aka odogo obosi odogo nwire odogo ụmụeze anyị na-eri ji kwada ọ bụ na ya fọrọ nke Naịjirịa anyị erie ji ndị Ghana ụmụaka n'ebe a bịa rụkwanụ na laịn ka anyị ụmụaka bịa rụkwanụ na laịn ebe Obiọra ọnya bụ Obiọra ụmụaka bịa Adigwe eburugo ya ụzọ Abadameze bịanụ Adodogwu Abadameze biko kwa nna la na ụmụazị gonoli ọ ga-esi eme ya biko ụmụaka dị ebe a bịanụ were jiri ya odogwu obosi ọ bụ agbasa ụmụazị eri na ji mmanụ a na-atọ n'ọtọ na mma ewerekwa nke m ọsọ ụnụ nwa ọnụ Obiọra
sukwala ka anyị na-ekwu maka ya. Obodo Chukwu gọziri agọzi. Ọgaranya dị n'obodo sukwala dị ka aja dị. Ọrụ ọma anyị rụrụ nwere ike nne nụ. Anyị gbaala na-azụ nwa. Chukwu nyere anyị ngọzi nụ. Anyị wee na-enyekwazị ndị ọzọ ngọzi nụ. Anyị ọzọ anyị. Ogo sukwala na Anambra steeti ka anyị na-ekwu maka fọmụlọ. Obosu kwara n'ide ndị local government ka anyị na-ekwu maka ha. Agụba n'ụwa niile mmụọ agụla obosu kwara nọ n'eziokwu n'eziokwu arụ na niile obodo. Anyị bụ aka ekpuchi ọnwa anyị bụ ife n'ezie. Obosu kwala sobono obodo eze glansi ya. Ife dị mma obosu kwala obodo
The significance of Ivanama, Onona Yonafu, the Butechi, Atobia no table. Can you put on a table where we call Ofuafele, Ofumanu, Yabo Biora? If you must know be the attack, never Atamos, never ever washing. Never Atamos. Never Atamos. Mother Joey Lico. Obi aita we buru no fu o we buru obi ora onya ko dogo bosi mela biko tukwani odogo bosi biko kaya mono biko ai na ga niru awo umuaka ya gbala egwu for entertainment ai we na eriji kaji ai we na dari ka umuaka ya gbala egwu ka onye bụ onye isi fa biko ụnụ mana chi ejirigo ka anyị rie nri abalị biko ụmụaka ya agbaala anyị egwu ka ebe fa nọ biko every table I expect na onye ọbụla nọ ya esuru ji suru na mmanụ ewe mee obi ọra obi anyị ncha bụ ofu ọ bụrụ na ị mara eri ji ịta ino ya eno enwere ife ọ ya eme ọ ya agbadoghị ka ụmụaka ya gbaala ya egwu biko ka fapụta
Makana competition call ya bụ n'uchi. Abụnụ na-agbara aka ụmụ nwoke, ụnụ adata ego. Abụnụ na-adatara ego, anyị gosi anyị ụmụ nwaanyị merie ụnụ. Anyị ama na ụnụ nwere nsogbu n'uchi ya. Uchi onye ọbụla ịtarị. Ndị nụrụ ya, ụnụ ya akwụgba n'ụkwụ ya n'uchi ya. Fanta burara. Ụmụ nwaanyị agba egwu mmụọ. graduation. Oh, no,
con una clipa que si ya te acuerdas con una clipa y bogasu. Nebo mneko no. Umwege kumali. Jeki fna tena ya umaza na si yeba. Mwa baseball. Okaka wanta clip na si. Kirigido haneze kirigido ndi mwali. Ima kwenye no se bonka. Bioko. You're going to get wee wee. That is financial wee wee. On a wee woo. I want to poo. You want to wee wee? It's all in wee woo. In that, you can hear of English go people. I can't do my keep on my squassy with that. Or you go my grass. I'm going to come as soon as you don't know my academy. I'm going to marry an equal. I'm going to see you. But yes, to see what again. It's a woman in our phone. Come in.
daalụ na ụnụ nwakwọ ndị na-eke nri na pa ebido butebe nri na tebụl so onye ọbụla nọdụ nna anyị anyị ebutela onye ọbụla nri ada nwa bụ nwanne nne m daalụ nwaanyị ọmụrụ onye m nne m daalụ si nne daalụ nne m how are you? Igbo Igbo oh atụrụ mmiri ọ na-enye nsogbu ọ na-enye ọsụ na-enye nsogbu daalụ shukra daalụ one special guest from Obosi, a special guest and an important tag for that matter. Ladies and gentlemen, put your hands together for Attorney Rob Iweka Nayalugo, Senior Advocate of Nigeria. Because listen, Okolai, Okana grandfather have you been Obosi, Papi Abuluku Igwe, younger cousin Abuluku Igwe, so all my family watching Okolai in few things, and definitely some people will get some information from here. Please, once more, put your hands together for Attorney Rob Iweka. Okwaladike Idemili Ekanamoni Anambra Ekanamoni Nigeria Ekanamoni Igbo race Ekanamoni Odogwu Obosi Ekanamoni Professor Ono Ukuli Idemili